osetigo onye agwara na mgbe na-abịa mgbe ndị agha na-ebekasị ndị mmadụ n'ala Igbo anyị ọya dịka mmiri a ọ na-elu ụkọ Igbo na Hausa Yoruba ụna makwa na mmiri a ga-emebi ihe eme ozo ụna chetara onye tiri egwu otego n'ọhịa ife taa amụma ebubele kemgbe mmiri a ọ na-elu ụkọ ọnụ ụna makwa na mmiri a ga-emebi ihe eme ozo ife abụ egwu nwanne nwoke Chike Ọkpala tiri okwetie nke na ihe emebiwo mgbe a na-akụ egwu a niile ndị nwere anya nke ime mmụọ dị naanị mmadụ ole ma ole mana taa amụma ofu onye amụma ọzọ Chineke wepụtara n'ala Igbo bụ Maazị Nnamdi Okwu Kanụ amụma niile o bubelu kemgbe ya na egwu a Chike Ọkpala kụrụ ha ncha niile anọrụgo ọ sị na mgbe na-abịa mgbe ndị a ga na-egbu ndị mmadụ onye egbu elu achị ya anụ ya na onweghị ife ga-emenụ anyị sị gịnị na ọ dị possible na ndị agha bata ala Igbo kesaa onwe ha ebe dị iche iche egbuo nna wụsa na onwe ife ga-eme asị gịnị n'ụwa ọfụ a na mgbe na-abịa mgbe ndị agha na-edina ụmụnne ndị nne onye dinesi ala egbuo asị gịnị akpọ ndị nka akpọ ndị nka na mgbe na-abịa mgbe ndị agha egbucha na onweghị ife ga-emenụ na ha ụkwụ ha ji bịa ka ha eje na onwe ife ya eme na ọbụna ndị na-achị achị anyị na-enekwasị anya na ha ya ha echekwa anyị asị gịnị ya kwugheribe miscreant ọṅụ nkwụ onye nọ n'obodo oyibo ife niile a dịsi mmanụ kwuru ịdọna na agbakọcha ya efu na amụma dị mma dịkwa ndị amụma ụfọdụ bụ ebubebucha ị na-echezi ka o mee asị nọ na mana ife okwu Chineke nọ na-abịa ka inu na onye a meziri etu a mana nke ebe ọ na-ekwu ya ọ na-akụ ya ha ma n'isi ntụ na-etu a ka ọ dị ịdọna na agbakọ ya ife niile dịsi mmanụ kwuru bido n'isi wee ruo n'ọdụ na mgbe na-abịa mgbe anyị ewepụsị ndị be anyị n'ọkwa ife gbasara nchekwa ọkwa ebe niile ife niile ji biri n'obodo si dị ji biri dị asị gịnị na ọ dị possible ha bụkwanụ gọvanọ ala Igbo ma sineti ma ife niile ya ọ bụrụ na n'okwelume aka abịakwa wuru ndị obodo ha tinyere anyị mana ọ na-afọrọzi ife emerie ka mmadụ ejisizi ugwu asa bịa na represent senatorial district dị n'ala Igbo mana ọ bụrụ na ọ bụghọzi na afọ ife emerie ife aka eme anyị ọ bụla mmadụ si mmanụ bụrụ a na-ekwu okwu dozi n'ọgwụ na Naịjirịa asị gị na ose etinye njewe obodo oyibo ha nwere ndị ọgaranya ndị politicians ha nwechara British passports nwee American passports nwee 5 years visa nwee ma ụmụ ha ma nwa aka ya amụ emegoro ya apply visa debe mana coronavirus abụrụgo nnukwu nkụzi wee nye anyị na onwere mgbe na-abịa anyị amụghọ na mgbe na-abịa mgbe ya bụ ijide ego go jide private jet go jide ma ego na ọgwụ go private jet ajụ na onwe ebe ọ na-eje ndị ọcha nwa reject ya agaghị abatakwana onye ọbụla nọdụbe ya ọ ife mmelụ malite n'ọnwa March wee ruo n'ọnwa Mee uwe bụrụ ife nkụzi wee nye ndị mmadụ ọ ka dịkwa restriction ka dị mana agwa ndị odogwu gwa ndị politicians na mgbe na-abịa mgbe ha ya ha efepụnwu isi wa ha oje UK afọ taa nwunye oje America nke a mee oje Belgium afọ ọ bụghị ego ya lụọ n'ụlọ ọgwụ na Naịjirịa ndị ajụla ajụ mana tata ya bụ ife agwọ nyolu na agwọ na onwe agwọ kọrụgo ọ na-ejezi onye elu arụ na-ejezi onye a na-arụ agwa anyị na ife dị etu anyị eme anyị akaghị ikwe mana tata anyị anụgo ma ọ bụ na ndị aka ji akụ eziokwu na ha nọ n'ọchịchị ha bụ politicians mana ọnwụ na ụdị ndị ọgaranya enwekwara ọbụna n'ala Igbo anyị jikọtara ọnụ ụdị ụlọ ọgwụ a na-adị n'India ụdị ụlọ ọgwụ dị na Amerịka akụlụọ ya n'iwe n'ofu obodo debe jee obodo ewu nwa jee kpọta dọkịta one ma one akụzigasị otu ife ndị be anyị abanye n'ọrụ ọ wụrụ ndị be anyị na Amerịka bụ dọkịtọs na-enye nsogbu maka ndị na-afụ ife gbasara arụ ike n'ụzọ pụrụ iche egobe ego ha Naịjirịa ma na-egota egobe ego ha ndị Igbo ma na-egota ha eji ebe ha yọọ ha nata na environment adịgo mma ha na-agwọ ife a na-eji agwọ na mba ofesi ego aha na-sekuleti n'ime be anyị mana ekwucha asị gị na enwe ife nji eme enwe m paspọtụ enwe m nke enwe m private jet mana anyị anụgo ofu odogwu kwesịrị na air ambulance kwesịrị ibu ewepụ mana ka o si gbatakwuru ọnwụ nweghị onye mere ibe ya nweghị onye a na-aṅụ mana ụdị ego mmadụ ya enwecha ụdị pawa mmadụ ya enwecha ịṅụọ iyi na ife ahụ ị na-eji afụ n'obodo ebo na ọ ya adịnatabeghị nnọkọta na-ajụ ego anyị ebu ewe na mmụọ ndị na-eji agbarịrị ego AC ego gọọmenti ịpakịcha rụọ ụlọ ewuru ego rụọ ụlọ gbarịa AC afro oseti ya ifenia osetigonu ife nne agbaji ọkpa na ya bụ etu a ndị a si nwe olileanya na oseti ha efenie etu a ka ndị nwere ego ndị ọgaranya ndị politicians a n'Igbo kịta ha na-eti mkpu na ndị a na-abata na ndị a amaliteghị igbu ndị be anyị ha sị gịnị na ha nwee security
ichefuo na ose tie ma ọ bụ na ụlọ ọrụ ahụ inwelu ebe ahụ ichelu na iji wee bụrụ odogwu na ndị a nwee ike bata na ekwasa ya ọgaranya atụgharịa wụrụ ogbenye ichefuo na sekuriti a n'aka gị obi n'ezinụlọ gị nwere na ihe atụ alụ ka amara ife anyị eme wee chekwaba anyị dịka politishan dịka anya aka ji aka ịma na ọ nụrụkwa n'okwu na ọ gbasahụ n'inwe sekuriti. Cheta ife dị n'omara ekwuru n'ime afọ gara aga for 2019 ọ sị na mgbe na-abịa mgbe anyị ga-akpagbukata ndị anyị na-akpagbu ndị a nwe atụgharịa chebila anyị bụrụ ma convoy ma square ma ọsọ ihe ndị ekworo onwe ebe anyị na-eji atụba anyị okwute. O nwere ebe oyi esetie nwere ike isi na inwe 50 policemen mana mgbe mmadụ 1000 pụta akwụrụ n'ilo mmadụ na-eke ihe agba ebe ka ihe bido ọkwa n'ebe okwu a na-eje. O nkwuru mgbe oyi elu okochie etu o si wee kochi na coronavirus jide ọgaranya jide ogbenye nwe ozi ọgaranya nwe ogbenye. Mgbe na-abịa mgbe ndị anyị abụ ha balansị chaa nwetasị ọnọdụ ebido mebe mmadụ ife ma ego go ma ife ndị ahụ inwelu ya na-ajụsị o nwere onye nwere ike ịbịa wori ya. Ọkwara ụnụ ka ya enyela anyị aka ndị politicians ndị ọga ndị Chukwu gọziri n'ala Igbo olugonu mgbe ụnụ ya akpa na-alụnụ kpaa na-alụ azụ ụnọ ka afụ action na ka ndị Yoruba si wee kpa nkata motekere mmadụ anọghị action tiwa anyị echekọtago ka ama na nwere nkata azụ na na-akpa olugo mgbe action ya apụta olugokwonu ọ bụrụkwa na pụta imi oputu anya akụrụ ụnọ ọbụnata na akụ ụnọ gọvanọ sani Igbo anyị ụnọ ahụ ọ dị mma kịta unu nwee sekuriti. Mgbe na-abịa mgbe ị ga-asị ihe ndị a atọghịkwa m ụtọ gị onye nke na-eche n'imego gịnị na iguzorogo lezie anya ka ị ghara ịda lezie anya ka ị ghara ime gịnị ka ị ghara ịda. Ka anyị maa na ife anyị eme ife a action ka a chọrọ kịta action ka a chọrọ kịta o setigo oke n'ọsọ ngwere n'ụzọ onye ka ọ ga-abụ echi nwanne onye ka ọ ga-abụ echi inwe sekuriti ụmụnne gị kwanụ maka ịma na ịbịaba anyị onye kpata ego na ụmụ ya enwe sekuriti mana ụmụnne ya bụ onye ife onye fụrụ onye welu onwe onye mere ibe ya. Mana ka anyị mata na mmiri a ọ ya emebikwa ife o mmiri a emebikwa ife o ka anyị tụọ na alụ mana ka anyị esi wee nye backup mana ka anyị esi wee kwado gee ntị ife okorobịa na-ekwu mbụ Maazị Nnamdi Kanu ya na ndị otie ndị IPOB ọ bụghọkwa ijikọta aka kpọọ ha terrorist organization na-proscribe go ha ndị nke abatago na-egbukasị ndị mmadụ ka osisi na ala Igbo. Gọvanọs anyị na-anọ meeting na-ete mmanụ ụnụ anyị akwụrụ n'ụkwụ ụnụ amụ nwoke ya bụrụ nwoke zọọ n'onwe ụnụ kwuru n'ọnụ ụnụ onye na-echebe onwe ya abụghị ife ọjọọ. Kwadonu ndị nche obodo kwadonu ndị nche ogbe maka ha enyela ụnụ aka. Mmiri a n'elu ụnụ amakwa na mmiri a ga-emebi ihe eme ozo mmiri azụ mmiri a emebi ife. Well asị na ofu mkpụrụ okwu ezigoro onye mụ ife ịmụ ife aka mbụkwanụ nwanne ụnụ nwoke ahụ Maazị Ifeanyị Nwosu Uchechukwu mee mana onye emejidoro ife wee bịa nwude tia na bie nwanne nke ga-agago